Afọ m bụ Ngozi Ezeonu. Onye ebee ka m bụ? Abụ m onye Ogbunike n'Oyi Local Government Area nọ na Anambra State. Ke ka m si lute ebe a? Ọ ife a bụ ife m chọrọ ime? Mba. Ọ bụrụ ife a ka m chọrọ ime nụ. Mana amara m ka m esi wee kwu ya ekwu. Anọkọta mfu onwe m ebe a. Ife m gụ bụ ụdị ife ị na-eme kịta bụ ife m kwesịrị ị na-eme. Ekwesịrị m ịbụ onye nta akụkọ. Mana osi ọzọ otu a galụ m banye n'ife a m na-eme. Achọrọ m ịma ife nọ n'ife a wee banye wee tọ. Otu aka m si nweta onwe m ime ife ejije a m na-eme taa. Maka ọ na Owerri ka amụ m nọ ebe a tụọ eje m Christ Church School, Primary School. Ebe a ka m mụta ka mee primary. Mezie secondary mụ na a na-akpọzi akwa akụma Girls Secondary School kịta. Mana mgbe m gụrụ ya a na-akpọ ya Secondary Technical School akwa akụma nọkwa n'Imo State. Asị gị banye ọlụ maka na mmee echekwa arụ aganarị m afọrọ m nwa mbanụ. Hey, ka anyị ekwekwa mme bido n'ọlụ. Ifu m ka onwe mmemme nje ife ọbụla anyị bụ nke mmụọ. Mana ife anyị na-alụ kịta bụ a na-akwado anyị dịka ihe ejije anyị na-eme si wee dị. Ịnanya dịka isi kwu nke a bụ akpa ajị ka m yi maka na ife anyị na-eme oge anyị na-eme ife a bụ oge Isimbido. Ọ ife a ka a na-eyi n'oge Isimbido. Onye m ji ile ya na nke onyonyo anyị na-eme kịta. Mmaske na enyemaka Chukwu maka na ị na-efere mmadụ abụ ọzọ ụmụaka. Amalụgo m ife m chọọ imenwu malụ nke mma na-emenwu. Otu a m rakịta mmadụ ahụ emerụ m ka m mee ife m na-achọrọ imenụ. Amalụgo m aka nni m na aka ekpe m. Onye mee na Chukwu nna na-enyelụ m aka mma ka m si eso ndị niile a na-eso m. Anọrọ m na nke ndị oyibo na-akpọ Facebook mana anọ m na Instagram. Ọ dịrọ fecha ina ọnọdụ ka ya skene na anyị bụ public servants maka na ị achọ ka ime onye otu ime ebi ya ka obi nwee ike dị ya mma. Mana Chukwu nna na-enyela anyị aka anyị malụ ka anyị si esofa. Ọ na-enye m nsogbu maka na mma skene na Chukwu emezigolu m ọnọdụ a tupu m lute ebe a m nọ taa. Ị nọ ebe a na-agba egwu mmiri a na-agbapụsị ọ gị na-eme gba lụgbukwa onwe gị ebe a were ife fọchisi ntị na-akọghịli. Bịa eji m n'aka na nne ya na-akpọ shawama na-emu ya esi maka onye ka nchi ili na-efi. Amara m esi mana m ga-aga wutere gị. Ị mara esi? Shawama nkịtị ụmụaka anụ si n'ilo na-esi na-eli kwa ụbọchị. Ị mara ya esi? Ị nọ ebe a na-agba egwu elife fọchielu m ntị. Atakwango. Onye na-ata bụ Collins nwa m bụ onye na-achọrọ iwetu anya na malife na-eme na bịa. Malụkwa ka esi jesie m shawama nọ ya ka mmiri. Notisi donatalo ụmụ. Talekene biko Chineke na lekene o. N'ọnụ. Kikwana ihe ife ndị a na-eme ebe a? Ikutu otu edi, idiro mmile anya ma ncha. Mama ka ihe ka na-ebere akwa. Mechizie n'ọnụ biko. Ọha na eze ndị nwe m na ndị nwe ana m ekene unu. Aha m bụ Ngozi Ezeonu, onye na-eme ihe onyonyo. Biko nụ na-enenenụ Isimbido nke ndị Star Times Television. Biko emetụkwana dial aha aka.